ijisizi ikpotu amapụ m obi. Mana agbakọ m ego nne m na-eji mefu maka ngwafe. Ego karị. Maka mgbakọ na mwepụ ka iji tie mkpu mapụ m obi. Ihe ka gode kpakịta bụ ka m ga-echi nweta ego a wee zụọ afịa. Douglas, ụkwa m agwago gị na ego dị gị na akpa ka ị ga-eji zụọ afịa. Nke inwe ha ịrapụ ndị anụna. Maka na ọ bụla otu aka nsa hapụ oghere ọgafe m, mana agụ ga-egbu anyị. M na-etinye isi nye anyị ọbụla ọpụta. Ngwa kedu ihe ị chọrọ ime? Chọrọ m ibi ego. Ibikwa ego? Douglas, ị na mmadụ achọ ka ị na-ebi ego. Ibicha ego kịta abịa otinye gị na gbagharị ebido gbagharịba. Ọ bụ na ịchọ ọnụ ka m bi ego, wee nụ m ego. Kedu ebe ichesi ka nye gị ego? Ọkwa gị ka nsị ka m rụọ ọrụ eju. Chefu nke gị taa. Ọ gafego. From nke na-atụpụ dị m ọnụ. Sai, nsogbu dị m n'isi kịta karịa dị tụfu mmadụ ọnụ. Ihe ọ pụtara bụ na ihe m chọrọ ịgwa gị kịta ga-etinyekwa na nsogbu gị. Onye nwe ụlọ kpọrọ m mgbe na-abata m si mbịa afọ ya ma agazi ebe ahụ. Ka ihe ọ chọkwa ego ugwu na elubeghị. Ọ sị na ọ fụrụ na ego anyị na-enwetazi na-agbago kemgbe otu afọ. Chọrọkwa enwe dị n'ụlọ na-agbakọ ego mmadụ na-akpata. Ọ sị na ọ fụrụ n'ụdị ndụ ị na-ebizi agbanwego na ọ nụkwara ka nwunye m nọ na-agwa mmadụ n'ekwentị na etinyere ego n'elu ihe a na-akwụ m n'ọnwa. Chimo, site na nke a o tinyezie oke 20 n'elu ego a ga na-akwụzi n'ego ụlọ. Ihe ni agwụgo n'ụlọ, nni ya dị ọzọ. Ka otu ọzọ. Echetara m na anyị gotechara ihe niile n'ọnwa gara aga. Ka eko si guzi otu ahụ. Ọ bụrụ gị ka m ga-ajụ. Ọkwa bụ onye na-abịa etinyecha n'isi na ịchọkwuru. Ngwa, ọ bụrụ otu a, anyị ga-eleba anya n'otu anyị si eri nri n'ụlọ a. Maka na ego mmadụ na-emefu n'ezinụlọ a ọ na-agbagozi. Taa ka onye nwe ụlọ gwara anyị si na ọ ga-etinye ego n'ihe anyị na-akwụ ya. Maka gịnịzi? Ị na-ajụ m? Maka na nwunye mama m mechie ọnụ, ọ na-agwa ụwa niile n'ekwentị na etinyere ego n'elu ihe a na-akwụ di ya n'ọnwa. Mba, ebokwana m ihe m na-emerụ. O nwekwa ụwa niile ọbụla ngwa. Naanị onye ngwa bụ nne m. Ihe mekwanụ njigwu ya maka na ọ kpọrọ m na-ajụ m ese gị ka ime ka maka ọrụ ngwa egwu ya. Ha. Onye nwe ụlọ na-etinye ego n'ugwu ụlọ isi mgbaka na-eme ya. Ịnụkwa biko. Sai, enwere enyi m nwoke chọrọ ibi ego. O nwere obe ego n'ụlọ akụ. Kedụ afọ onye ọ bụ? Kedụ iji afọ eme? Chere ka nke ọrụ unu. Ọ bụrụ ọnụ gị. Ọ madụgo nwa ahụ ka esi agba agwa. Ngwa na-ekwu. Ọ chọrọ itinye ụlọ mmadụ wee pite ego. A na-eme eme. Ihe awa agwa oshi. Ọ gịnị? Onye a tụsịrị ka ọ nwụọ na nga. Ka onye ọ bụ? Kwansị gị nọọ enyi m nwoke. Onye ọ bụla ọ bụ, dọọ ya aka na ntị. Dọọ ya aka na ntị ọfụma. Ka ọ ghara ime ihe a maka na ụdị ha na-eme eme. Ndị ụlọ akụ nwere ka si enyocha mmadụ nnọọ, nyocha ihe niile banyere onye a tupu ebinye ya ego. Gịnị kpatara ị na-ekwuzi okwu? Ka ị chọkwara ka m kwuo, ịgbachago m ihe njinu. Ọ dị mma. Ego a ga-adị n'izu ka na-abụ na-abịa. Eji okwu m ụlọ akụ maka m ga-eti ewe bite ego nwa. Mma agwazi ike osiga ọ maka emesịa. Douglas, ihe nnachi ghọta bụ
kedu ihe bụ ihe ahụ ị ga-etinye tupu ndị ụlọ akụ ebinye gị ego anyị na chibite? nsịkwana gị n'oge ka m ga-eji bite ego a. Adị m egwuri egwu. Kedu ihe ị ga-etinye tupu enye gị ego? ihe dị mma. Ihe dị mma dịka gịnị? Maka ọ bụrụkwa kọmputa gị ile gị a. Biko Victoria, emecha ka akpa maka ihe a. Oge nwa. Dọgị. Kekwanụ maka enyi gị nwoke ọ chọrọ ibinye ego. Ọ dị mma mgbe ikpeazụ nwunye afọ. Ọ ga-amasịkwa m efu ya. Ka iji nyere m kasị m gị nye m imeju gị. Anyị nkịtị chọọ ife. Ọ dị m ka ndụmọdụ onye ma banyere akụ bụ ihe ọ chọrọ kịta. Ọ ga-adịrị onye ọbụla mma ma ọ bụrụ na o weta ezigbo ihe ọ ga-eji binye ego ahụ. Ọ dị m ka ọ chọrọ ndụmọdụ gị kịta. Maka gịnị ka iji ekwuchiteziri ya? Ka o ji azịzi nnọọ ka onye na-achọ ibi ego n'ụlọ akụ adịzi ka onye a na-agba nkiri. Vicky, ọ nwekwana ndị chọtara di gị kịta. Kedu ebe ha nọ? Kedu ndị ha bụ? Mama m hapụgozi ọ dị ka ọ dị fa ọsịsọ, mana ihe gbapụjuru m anya bụ na ha bịara ajụ maka onye nwe ụlọ, mana ọ dịghị ka ha kpọrọ afa. Ha makwa ebe ezite ya? Kekwa nke bụ na Douglas nwe ụlọ. Ma ọmakwa ọ kakwala ịka mma ma ọ bụrụ na efe ụfa ka ị jụọ fa ajụjụ maka na mụ aghọta akwa. Ha ghọtara ebe ezi ya. Ọ ga-abụ na ihe gbagwoju ha anya. Maazịkwa m, mana ihe mma bụ na onye nwe ụlọ nwa anụ ihe a na-ekịta ọma ntọkwa ya ọchị ịmaka nwoke ahụ si anya ngwongwo ya ka ọkpali ya na-abụ otu a Douglas si anya gị ka akpa. Maazịkwa m, ọ nwekwara ndị bịa chọta Douglas taa. Ị na-agwa m ka m mee gịnị? Manụ Douglas nụ. Ịnụkwa mkpali ka nnefe ogodi anya ekwego m onwe m nkwa na m ga-agbanwe omume m. Jisi ike. Ndị nwa bịa chọta Douglas ịmakwana ha na-akpụ ya onye nwe ụlọ nọ n'elu ya ha na-agagharị edetusi ihe nke ha nyochara ha ede nke nsị hie ọ gịnị bụzi ihe a? Sọsọ ndị mma na-eme ụdị ihe a bụ ndị ọrụ ụlọ akụ. O nwekwara ike ịbụ na ndị ọrụ ụlọ akụ ka ha buo maka ifugodu ka ha si yichaa akwa ha dị n'otu isi akwado were aga ọrụ. Ọ bụrụ na ndị ọrụ ụlọ akụ ya bụkwala ihe m na-eche. Ekele dịrị Chineke na ị natago. Ka ị na-akụ nke onye ọbụla na-enwe nsogbu maka mbata na-akparị akpa. Douglas, o nwekwara ụmụ nwoke bịa chọọ gị tata. Ị mana ha na-echekwa na ọgụ nwanwu na Cherekwa ha kpụ kootu enwee ihe asambodo ụlọ akụ nakwa ha. Maazị nkwa gị ihe na-ajụ m maka ọ bụrụ m afọ ha ọ ha na Doris bịa kparị m. Ma cherekwa nke na-ajụ m na ha akpọ kootu ha enwere asambodo ụlọ akụ n'akwa ha. Ị na-atụ anya ha? Douglas, ya bụkwa n'ihe m na-eche. Nke ha na-eche n'oge nwanwu na iju na mmadụ ji biri ego.
nsogbu adịrị nsogbu anụgo m ihe ikwu mma agwazighị ka izigbo ka emesịa enweta ohere mana ị ga-ebịa nke achọrọ m izu ike. kedu ife bụ nke m na anụ nọ m gị nwa nwụla mụ anwụ ụlọ Douglas emezina ka ọ na-ịmara ihe m na-ekwu. ụfọdụ nwoke na-arụ n'ụlọ akụ bịara ebe a taa na-ajụ ese onye nwe ụlọ a akpọzi afa gị. Douglas ya bụkwala ihe m na-eche. ka ị na-eche ị nọ na-ajụ maka enyi gị nwoke chọrọ iji ụlọ mmadụ tinye dịka ihe ọ ga-eji biri ego. ya bụkwala na enyi gị nwoke ị na-ekwu maka ya bụ ngị nwa. onwe ihe o mere n'ọbụla ọmụa Douglas ndị a sị na ha ga-akpọrọ ndị uwe ojii ka ha bịa nwụrụ gị tigbuo gị na nga iji tinye na nsogbu. mba kemana iji eji were ụlọ mmadụ ji biri ego na ụlọ akụ. ejibe m wee bili nka na-achị ije wee bili mana achọzi m ime ọfụma ka m gwa onye nwe ụlọ ka onye ma akwụkwọ. eziokwu ọ kakwa gị mma na ime ha omume anyị na-achọ ime maka ime ya ahụrụ gị tụgbuo gị na nga. mma bụ ndị ụlọ akụ ego ha sọsọ ụlọ a bụ ihe nwee iji wee bite ego mmenye onye nwe ụlọ obere ego ka ọ nwe ihe ma akwụkwọ nji wee bite ego ha. Douglas ịnụnugo mgbe mmadụ ji ụlọ onye ọzọ jebiri ego n'ụlọ akụ ọ kakwa mma na imeri ya maka imekwa ya nga. nna nkwa nke meta mpe Erasmus bịara ebe anụnwa wee na-aba na-eti ile na-agbụ ya tọtọtọtọtọtọ. ọ sị na Douglas ji unu ya wee chọọ ibite ego n'aka ndị ụlọ akụ. igwe gị eziokwu kwesịkwara iwe igwe o maka ọ fọdụ obele ka ọ kpọrọ Douglas ndị uwe ojii. mba anyị a ga-ejisi anyị bụrụ nsogbu Douglas butere ọ gịnị mba mana gịnị na-emede enyi gị nwoke a Douglas oge ọbụla ọ na-ekote nsogbu ọ bụkwa na okote ya na oge ebu ya si ya na obulu isi onye ọbụla tụkọ ọnụ ya. biko ike ndị uwe ojii adịrọkwa m. aga m etinye Douglas n'ọnọdụ ya. Douglas kedu ka isi wee dere jụ nnọọ ebe tinyere onye ọbụla na ọgbaghara. onye nwe ụlọ bịara ebe a ihe anyị egwu na ọ ga-eji ndị uwe ojii chụpụ anyị n'ụlọ ya ma ọ bụ na ịkwụsị ihe ndị ara agha ihe na-eme eri kwụsịkwa ya. ngwa nsogbu adụ nwa ga-emezi ihe a ga-eji wee kpụrụ gị ma ọ bụ na ịkwụsị agwa oshi ga n'eziokwu
ụtụtụ echi ma aga na nke ndị uwe ojii gwa anyị ihe niile ka a mara na aka m na nwunye m dị ọcha. ozugbo adịrọ mma kwụsị ya mana achọrọ m ka ihe m aka nyere aka na gịnị? achọrọ m ka inye m akwụkwọ ụlọ mpaghara dị na n'Owerri ka ji itinye ya wee bite ga. Douglas, ọkwị na-afụ aka ma ọkwị na-afụ ya m nwere aka ya etefu ya n'ihu gị, ọ dị ka na-ezuzu ezuzu, ọ dị ka ụbụrụ gị a na-arụzi ọrụ ọkwa ya. ihe tosiri gị bụ ka e wepụ ụbụrụ gị a tinye ọzọ. Paco, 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 Pica, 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 pica. Paco, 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 Pica, pica.